Chinecherem, Chisom, Chimdalu. Today we are looking at words that start with chi. Chi. Okwu bidoro na chi. Okwu bidoro na chi ha bụ ndị a. Cheta, cheta, remember, remember, cheta, remember, remember, cheta, cheta, chọrọ, chọrọ, want, want, chọrọ. Achọrọ m ego, I want money. Chọta, chọta, find. Chọta ya, find it. Chọta ya, find it. Chọọ, chọọ, there's look for. Look for. Look for. Chọọ ya ebe ọ dị. Chọọ ya ebe ọ dị. Chọọ ya. Chefuo, chefuo, chefuo. Just forget about it. Just forget about it. Forget. Forget. Just forget about it. Chefuo ya. Just forget about it. Chefuo ya. Che. Che. There's think. Think. Che ya nke ọma. Think about it very well. Che ya nke ọma. Che ya nke ọma. Think about it. Ngwa dere m ndị a. Dere m ndị ọzọ okwu bidoro na chi. Words that starts with chi. Write it in the comment for me.